Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ nza ya sị m lederele ya akụkọ n'Ugbene na m nwere akụkọ n'Ugbene gbotowara ya ụmụnne na ya mejọrọ na ihe mere ya dịghị proud of it mana ọ mmejọ ahụ ya mejọrọ ya mere everything possible to fix it to fix things mana o kweghị fix rather na ihe ya nọzi n'elu ugbu a na ọ dị heartbreaking na nwaanyị mba nnọọ nza na ya alụọla di na before ya hụ di na ya nọ na relationship ya believe na enweghị ebe ya na onye ahụ ji azụ agaga n'ihi na the person fault o nwere wụ ego ha na-anọ dị n'aka inye 10 million naira n'ọkụtụ n'abalị che ya aka n'ọkụtụ ị ga-ahụzi 1 naira and ọ rụbeghị ụlọ and onweghị ihe ọ ga-esi lekwa ihe eji ego ahụ gbara ọkpụrụkpụ mee ọ lekwa ihe ya ga-eji ya eme ọ na-edenwere ego a ka ọ jụọ oyi ka ya mara ihe ya ga-eji ego ya eme ka ofu fault that person nwere. The second fault the person nwere wụ na ọ na-aṅụ siga aṅụ ihe ọbụla wa alcohol na ọ na-aṅụ and ya like onye na-aṅụ siga. Apart from these two things na ya likere the young man like ya too much na ya likere ya na ọ likere ya ọ hụrụ ya n'anya no ya wa walk out of that relationship no ya walk out of it na nwaanyị mba nnọọ nza ya sị m na the young man's mother ejighị ya egwu egwu na oji ya aṅụ garị na ọ na-awa ọ nọrọ na-akpa ya na-arịọ ya si ebiko na ya hapụkwala nwa ya hapụkwala nwa ya ebiko na ya ahụ ga changes na nwa ya n'ihi na e nwere other things ọ na-eme ya gbanwere ya from doing ya kwụsịrị ya ị na-eme na nwaanyị mba nnọọ nza na ọ wote ya na ka ahụ si eme ya bịa hụzie kedu Ugbene na ya lụrụ ya hụ na ọ dị responsible ọ ma nke ọ na-eme o mega ọfụma at least o representịrị well ọkwụrụ gị hụ na yes na ya na nwoke na o mega ọfụma nwoke ji uche ya n'aka look o decent and you know na ya like ya wes na ya nọ na relationship na ọ nyata ya time ka ya work out of it na ya ma na-enwe ebe ya na onye ahụ ga-eji azụ aga na ya end ya ọ sị no problem onye kwenye ya enough time ya walk out of the relationship gwekwenye ya nwoke ihe kpatara na eji apụ na ya agbalịala na ya achọghị onye na-aṅụ ahụrụ ọkụ na ọ ga-ogosi ya na ọ na-aṅụ ahụrụ ọkụ mgbe ya na ya bụ na-amata na ha akpamiene before ya notice na ọ na-aṅụ ya na enweta oshi dị clever enough ịhidere ya na ya ma ya nụbeghị ishi ya na ahụ ya before just that ọ pụọ sometimes ọ gaghị alụta mgbe ụfọdụ ya na ya ebikwa hụ dịka di na nwunye na ọkwa mgbe o mere invite ka ya na-abịa so ya enweghị opportunity mata na ọ na-ese ihe osise ya tara ya ịkwụsị ya na ọjụ tinyekwere ego a na-anọde ya n'aka na business ya mgbe ị na oshi ekike na nwanne ya nwoke emechana support ya with the sum of 5 million naira na nwaanyị mba nnọọ nza na 5 million naira ha nụrụ na ọ nụrụghụ 2 days na akaụntụ that young man ya gbarie ya echeta ọ pụ ọ gaghị alọta 1 week ya ga-eji anya ya like this kpere 1 week olobe ya kpekwara ele ebe ọnụ mgbe ụfọdụ egwu na-asụ ya notice na ọ na klọb o ji klọb mere ebe obibi mgbe ya na onye ka e bịara mmema na m chetakwa na ya gwara m na ya likere that young man ya likere ya well ya walk out of that relationship move on ọ na-arịọ ya mma ya na-akpọ onye ihu na-akpọ onye azụ na-akpọ onye nkonko na-akpọ adanne na-akpọ onye ọbụla na-akpọ ya na-asụ biko a na-arịọ on his behalf na nwaanyị mba nnọọ nza na di ya na Ugbene ya na ya abụọ na ihe ya na ya abụọ yiri nọ naanị 4 months ọgwa ya na enweghị ya na-abịa nọrọ na relationship na ya arụtala ụlọ ya emega ọfụma na ya dị capable na ka ha lụọ ọ bịa nara list bịa eme ihe n'isi ya after 4 months of relationship ya na ya abụọ now na mgbe di ya na that very day ya na di ya soro ga di ya na nata list enwebeghị ihe ya mere ya enweta call from mama ke nwoke na ya na mama ex ya nne ex ya ọ kpọọ ya si ya bịara na nke nwa ya nwoke eji ha na ọbịa biko na ya na-arịọ ya sọ ọbịa ka ya hụ ya na ya ahụ nwaanyị ya nwere respect for ya elecha ya ozugbo ya nọ n'oji ha ahụ ya so oke na ya na-abịa ka ya hụ ya na ya bịakwara bịa lee ya eleta the woman this woman na-ebe kekekeke ebe
akwa ọ na-ebe metụ ya nwa ya nwoke shiri baa na bedroom gbu ikpere na-arịọsi ya biko na-asị ya biko from ibi ebe ruwe nso here somebody ya likere ọ bịa gọgba ya bido ya na ya bụ enwe mmekọ na mmekọ ọnụtara ya na ya bụ nwere i regret ya ka ya lara otu obi si ya gwa ka nwoke ya na ya bụ mege ihe ụkwanụ day to day otu obi si ya hapụ ya na ihe mege before ya lụọ di na ya hapụga na ya dọ nwere na ya hapụga na nwanyị mba nọ mza ọ ya ka ya lawara ije agwa the woman na ndị di ya na-abịa na enweghị ya ma ya ga-eme na echukwu edere ya na nwa ya nwoke the woman ekpowuru na-ele egwucha si ya ngwanụ na ya rịakwala ya lawa ka ya lawara di ihe niile emekwa everything mecha ha mee traditional marriage gba akwụkwọ lakpuru ex ebido kpọwa ya blọkọ ya everywhere na enweta oshi nweta phone number di kpọọ ya na phone na ihe ya sị ka ya gwa ya wụ na that lady ọ gbọrọ n'ụsọ ga lụọ na ọ hụrụ ya nwa n'anya na ha hụrụ onwe ha n'anya na ihe segere ha na ọ naanị na ya na-aṅụ siga na nwoke ma ibe ya ka ya gwa ya eziokwu na ọ naanị ya na-aṅụ siga na biko na ọwụ na nwunye ya dị ime ọmụọ nwa ahụ ka ya na ya abụọ pụta bịa mara onye nwe nwa because before ọ ga nara list ga-eme ihe 2 days before ọ ga nara list ga-eme ihe na ya na ya abụọ nwere mmekọ na ọhịa ya sị ka ya gwakwa ya ọgbanyụ phone di ya lọta jụọ ya destin ya sị ya yes na ọ eziokwu lekwa ihe mere na mma ya bịara na ihe a somebody ya like mmanya kwana ya nwere respect for ụmụnne ya niile hụrụ ya n'anya ha ejighị egwu egwu na the woman eji ha ahụ ọ bịara na nke nwa ya nwoke kpọwazie esi ya bịa eleta ya sị ka ya ga hụ ha anya ikpeazụ rute ekwensu eme nke o ji wụrụ ekwensu na ya dị very very sorry di ya ajụwe sị na ọ dị very very sorry ya sị na ọ dị very very sorry ya sị na so na ọ na ọ dị ime now na nwaanyị mba nọ mgbe ihe a na-ekwu ya adịghị ime mana ex ya use datin ka di enwe ike tọpụta ya eji ka ya dịghịkwara ya available n'ihi na ọ dị obsessed ọ dị frustrated so di ya jụọ so na ọ na ọ dị ime now na otu a ka ya na ya abụọ ga-eji ya na nwoke somewhere ya na amaghị onye ọ ga-eji bịa petewe paternity test asịkwa paternity test asị gị na ọ bụrụ na ọ ga-agaghachi few days to the day ya bịara n'ụlọ ha bịa nara list mee ihe gaa ya na ex edina na even in marriage na ya na ex ya ga-edinakwa na family ha enwebeghị akụkọ divorce na-echi na decent family na ihe mere n'ụwụ na ya na ya ga-ebiri n'ime ụlọ dịka di na nwunye mana ihe ya chọrọ ịgwa ya wụ nọ ya ga-eri nri oshiri na ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ na ọ were room nke ya na ihe ọzọ ya chọrọ ịgwa ya wụ na o stay away until you decide on what to do na nwaanyị mba nọ ya rịọgidere di ya di ya jụ ọlọta bata mgbe ọ sọrọ ya mgbe ụfọdụ ọlọta ọṅụọ mmanya mgbe ụfọdụ ọlọta ọṅụọ mmanya kọọlụ ọ na-eme n'ime ụlọ ebe ahụ mgbe ụfọdụ ya pụọ ya notisie na nwaanyị bịara ebe ahụ ihe a niile na-aga chije n'abalị lakpuru na di ya treatigide like this treatigide like this till complete 6 months ọ sị ya na ọ bụrụ na ya chi ibupụta this matter ya mara na the marriage ọ bịala to a halt na ga-end ya mana ka ya wejiri iwe otu o si masị ya na ya ebururu onwe ya ga-ebi gị ex ya ebe ya nọ na-agba kpurukpuru achọ ego ya ga-eji bịa hụ ụmụnna ya ex ya na-alụlighị ya in 1 year ya nwa bịa lụọ ya in 4 months na o mechaa na ihe na o nwere ike ime ya achọghị ya na ya abụghị bịa nọrọ anọ na marriage oshikwe n'azụ because this type of ex na ọ gara eshikwe n'azụ etepeli agaga arịọ ya na nwaanyị mbana ya na di ya ebiri n'ụlọ na-elenụ mgbe ọ ga-agbanwe obi ya everyday ya na-arịọ ya eme sendere meseji emie dere ya dewere na tebụl emie shere special nwoke na-ekwe eri oriri ya shiri ya amaghị otu ya jikwara echi ga-aga kọwara ụmụnne di bịa kọwara ụmụnne ka na ha ga-eblem ya na di ya ebirizie dịka strangers n'ụlọ ya na-elenụ mgbe ọ ga-agbanwe obi ya bịa hụzi shizi nga na hụzi ụdị ndụ di ya na-ebi na di ya nwere ọtụtụ ụmụ nwaanyị otu a ka ya na ha na-akpọ fon otu a ka ọ na-akpọ ha ọlakpọ kọlọ ọ ga-emegide chi ihu otu a ka ọ na sọnde ọ naghị alọta ya gba nkịtị na-edi na edigidere destin o ruo 6 months aga ọ bịa gwawa ya si ya na ihe mere n'ọwụ na ya ga-like ka ya na ya abụọ ṅụọ iyi
ka ya na ya bụ ọṅụ iyi that na ha ga-adị faithful to each other, nọ ihe ya chọrọ na ọ dị only way ya na ya bụ ọ ga-eji move forward. Yes, okay. Na before a na-aṅụ iyi, ya na-ele di ya bege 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 anya mmiri obi eshicha ya gwa di ya si ya rịọrọ ihe niile enwere ike ịrịọ na lekọta ode nwere echiche Chijiola ya na ụmụ nwaanyị ndị ọzọ gburugburu gbara na one mistake ya mere before ha lụọ. Na nsogbu anọ na ya na ihe o kwuru na ọ bụrụ na ọ sị na ha ga-agba ndụ to stay faithful to each other, na ya gịrị ya bụ ọ ga-eme ya, mana ọ ga-awụ on one condition. Di ya asa achọcha na ya enweghị any condition, na ọrụ ya wụ ikwere or end ya this marriage. Ya jụwa di ya sọ nụkwara nụ condition ka ya na-enwe ya naghị eme ebe ọ na-adị ili. Di ya sị ele condition ka ya gwa di ya sị na ọ na-anọ n'ihu ya eme call egosi ya na ya dị into other women ka obi gbawa ya ka o were megwara ya na o mechana na ya nwa emechakwalanụ na ugbu a na o decide ka ha bịachi together. Na thank God na o kwuru ya na ihe a plan gị imewu na o ruo December ejiri nnọọ nwayọ buru ngwongwo ya laa gboo ha bịa na ihe ha kwụrụ n'isi ya na ihe ya chọrọ ime. Mana ebe ọ bịala weta condition ya gị na ya bụ ọ ga-eji biri na ọ dịkwana ihe ilili na condition ya na ọ dị okay, no problem. Mana ihe ya sị ka ya gwa ya wụ na ya na ya bụ ọ ga-aga ụlọ ọgwụ ka ha dị sure na test result ha mere before ha lụọ na ọ ka dị intact, na ọ ka dị okay. Di ya sị gịnị ka o mere? Ya sị di ya for some days na o ji ha ahụ na ọrịa ga-ahụ ya ama ihe ọrịa ga ya makwana ha ma otu ochi agaga ụlọ ọgwụ ya makwana hụ treatment onye ga onwe na ọrịa ala ahụ na ọrịa ga-ahụ for some time na ya amahụ otu ochi na manage gị, mana ya na-ahụ ya ka ọ na-apụta ṅụọ ọgwụ mgbe ụfọdụ tooro n'ime ụlọ, mgbe ụfọdụ ọ pụọ mgbe ọsọ, mgbe ụfọdụ ọ ga na inside, mgbe ọ ga-apụ na mgbede. Ya ahụ ya na o ji ha ahụ ya emechaa joes ọwa ojikwa ahụ ọ tụpụrụ ya ọnụ. So na ka ha gaa ụlọ ọgwụ ka ya dị sure ihe ọ na-arịa. Di ya elewe ya lee ya anya o lere ya si mgbe ya batagodoro ya pụwa. Ọ ya ka di ya loro gwawa ya sị na ya gara ụlọ ọgwụ anyways na ya gaa lab, ya eji ha ahụ ya gaa lab asị na ya bụ hepatitis B. Ya jụwa di ya sọkwa dị aware na ihe ọkpọkpọga ahụ na ọ na-efe efe, ọkwa ọ dị aware na ọ nọ na ha category of ọrịa kehene na ngwanụ nsogbu anụ na ha mere lab before ha ga lụọ ihe ndị anọ ya n'ahụ, na ebe o butegwo ugbo o butere na ka mgbaghara ga-agụzie not just mgbaghara ka ọ bịazie ka ya na ya abụọ ṅụọ iyi to stay faithful, ka ya na ya abụọ bịa rịawazie, ka ya na ya abụọ bịa ugbuo onwe ha n'ime ihe o bu na ọ condition ka o nyere na ọ dịrị ya nwa ikwere ma ọ ya si ya na-ekweghị na nwaanyị mba nọ n'ọhịa sị na ya wetara m ka m gbotowara ya ụmụnne na ụnụ gwadele ihe ụnụ si ya mee hepatitis B na ya mana ya mejọrọ di ya, mana ya kwesịrị isoro di ya rugbiga na ihe a na o ji aka ya ga-arụta n'ihi na okwe ha agbaghara mgbe o kwesịrị ịgbaghara ya. Bịazi ugbo na-asị ka ya na ya abụọ nọrọ na ka ha ṅụọ iyi to stay faithful to each other, na ụnụ mechaa na ụnụ gwa ya ma ya kwesịrị ịnọ na this marriage ka ekwesịrị ịgachi ike na ọ ṅụọ ọhịa n'ọnụ. Ụmụnne m otu ọsụ gbotoro m ya otu m si bịa gbotoro ya ọnụ. Ihe ọnụ ga-agwa ya ụmụnne m unu gbotoro ya na comment section ọ ṅụọ ọha m n'ọnụ. Udo dịrị ọnụ.